mmanụ kedu ka unu mere ama m n'ụlọ dị mma onye na-anụ olu ya bụ Nwaada Ugochi Nwosu. Abịakwa m ọzọ ịkọrọ unu ihe gbasara omenala Igbo. Mana tupu anyị aga n'ihu, gịnị bụ omenala? Omenala bụ etu ndị si eme ihe, etu ha si ebi ndụ, akparamagwa agwa ha, nkwenye ha gbasara ihe dị iche iche nakwa njirimara ha. Omenala niile abụghị otu. Omenala abụghị niile dị iche iche, ha niile abụghị otu. Dịka ịmaatụ, abịa n'ala Igbo, ndị Igbo nwere omenala dị iche iche dịka ịma mmọnwụ, ichi ọzọ, ịwa ọjị, iru mgbede nakwa ndị ọzọ gasị. Njirimara omenala. Nke mbụ, omenala na-eto eto na-agbanwekwa agbanwe. Ihe eji si na omenala na-agbanwe agbanwe bụ na mgbe ochie, nwaanyị nwee ejima, a na-egbu ejima ya egbu. Mana kịta, ejima bụ ihe ọṅụ, nwa si na chi. Anaghị ekwesị ejima egbu ugbu a. N'ihi gịnị? Ọ bụ ezigbote ihe ọṅụ. Ọ bụ onyinye si n'aka Chineke were bịa. Ya mere, omenala ahụ agbanwego. Ọ dịghịzi ka ọ dị na mbụ. Nke abụọ, a na-amụta omenala amụta. Omenala abụghị ihe burupụta ụwa, ọ bụghị mbilipụta ụwa. Ime atụ, tupu amụpụta nwata n'ezinụlọ ma ọ bụ n'obodo, nwata ahụ ga-amụta etu ndị obodo ha si ebi ndụ, akparamagwa ha nakwa njirimara ha. Ọ bụghị ya wee pụta ụwa, kama ọ bụ ihe ọ mụtara n'obodo ahụ. Ọ bụ iji gwa gị na omenala bụ ihe a na-amụta amụta. Nke atọ, omenala dị iche iche. Omenala niile abụghị otu. Etu ndị si ebi ndụ abụghị etu ndị ọzọ si ebi ndụ. Ihe ndị na-eri ka ndị na-asọ. Ya mere, omenala dị iche iche. Omenala niile abụghị otu. Nke anọ, ọ bụ sọ mmadụ mere omenala. N'ihe niile Chineke kere eke n'ụwa, ọ bụ sọsọ mmadụ nwere omenala. N'ihi na ọ bụ sọ mmadụ nwere ike ikwuwa okwu ntị ma anụ ya anụ. Ya mere, ọ bụ sọsọ mmadụ nwere omenala. Nke ise, omenala bụ osi n'aka fere n'aka, osi n'ọgbọ fere n'ọgbọ. Nwa tolite otokwuru ibe ya. Daalụnụ n'ige ntị nke ọma. Chukwu gọzie unu. Ahụrụ m unu n'anya nke ukwuu. Mana unu echefukwana ịtụsa ozi a ma sonyekwaranụ m n'iru akwụkwọ nke ndị oyibo kpọrọ Facebook Nwaada Ugochi Nwosu nakwa na YouTube Nwaada Ugochi Nwosu. Daalụnụ, Chukwu gọzie unu.